Ya anya laghachikwa dịka nsikwu anyị ga na laghachi anya laghachikwala anụ n'ezie kpọmkwem ebe a mụ na Chibuike ga-anọkwa ebe a dịka nsikwu onye na mbụ si na ọ bụ anyị laghachi anyị ga na-ekwu ihe gbasara Burna Boy egwu ahụ ọ sị na ọ bụ ihe ya bụ na ị ga-egwu ahụ Chibuike ị gotobe egwu ahụ ka ise ịchọka mbidozie n'isi gụọ egwu agụcha ya kịta ka ị na-agwazi ndị mmadụ ọya gụọ ka ị na-achị gwazi ọya ka m mee ebere maka na egwu ahụ gụtụ ka ha nụgodi na nya ka m Geraldine were nwayọ mma n'isi mbụ mkpọrọ Burna Boy iburu n'ọmụ amụ ọ dịzie ka o nwere ihe na-atọ gị n'uche ahapụgodi ebe ahụ na kịta ọzie n'ebe a ka ihe chọrọ ikwu gbasara egwu a na-akpọ Iye ị mara ya nke eziokwu na abụ m onye ihe Burna Boy na-amasị ana m akwado Burna Boy ọfụma afụrụ m afụ tupu o wepụta dị ọrụ a niile abụm ahụ kpọrọ Outside eso m n'otu ndị na-eche anyị nọ na Twitter na-ajụ Oluwapụna kemgbe ọ na-apụta ịfụkwara nke a bụ nke eziokwu oge ọ pụtakwa ọ bụrụ na ọ kwado nya onwesa egwu a niile ebe niile mana egwu a mgbalịrị ka o si wee mee nke bụ ihe ahụ egwu a na-atọ m ụtọ nke bụ na ị ga-baz nọ n'egwu ahụ mana ihe a bụ ọ bụkwa n'afọ ahụ ọ na-afọ ahụ o so na abụm o wepụtara Outside ị ga-baz line ya abụ m onye ana m ege ngwa egwu eji wee kụọ egwu tupu m ege ihe na-agụ nke ahụ nke maka mụnwa ana m ekwuru onwe m ngwa egwu eji wee kụọ egwu ihe m na-ege ịma na ọ na-abanye ọ dị nnọọ ka amụrụ ya n'ime egwu o nwere ezigbo akara nke ahụ nke bụ eziokwu ihe ahụ ịma na oge o wepụtara ihe oge ahụ ka nwoke mba ofesi a Kanye West ịma na o wepụtara dị egwu ahụ apụtago mana ọ dịzie ka ma ọ wụzi ejizi afọ abụm ahụ o mezie ọbịa lazie elu ịma na oge nwoke ma wepụtara album ya ọ kpọrọ Iye ndị mmadụ jere na ebe a na-download egwu na site a ga-esi download egwu tinye ya ha tinye aha Iye ihe na ha na-ahụzi Iye na-abụ a na-ahụ Burna Boy a na-ahụ Kanye West a na-ajụzi oge a ka Burna Boy mechara pụta na Twitter si Burna Boy si na Iye Kanye West mekwara ka ndị mmadụ mara egwu ya ọfụma ka onye mere n'ọwụ nke Burna Boy nke Kanye West mere amara Burna Boy ihe ya amatakwuo ya ọfụma mana ịma ịbịa n'egwu ahụ o nwere egwu ahụ na-akọwa ọtụtụ ihe ya bụ na egwu ahụ ọ chọrọ ịdị ka ọ bụ usoro egwu Fela Kuti ịma na onye ọbụla na-agụ n'ụdị nke ya aga m asị na ya na Fela nwere ihe ahụ ọ dịzie ka ọwụzi anthem a ga na-agụ mgbe niile ihe n'ome n'obodo a ịma na nke bụ eziokwu na onye ihe egwu Fela na-amasị nke a ọ na-amasịkwa m n'ihi na Fela ahụrụ m ya dịka onye ọ na-ekwu ya ka o si wee dị otu a wụ otu Burna Boy si dosa egwu a otu a n'ihi na ịma na dị egwu bịaziri mezie ya dịka ọbịa na ọtụtụ ihe ha dị iche iche n'ihi na ịma o nwere ụfọdụ ha wee na-akụ egwu ọ dịzie ka ọ dịka ihe gbasara ihe obodo anyị ihe obodo Naijiria ma ọ ga-awụ ụmụ ihe ndị a ịma ịbịa n'ihe gbasara ihe ahụ ọ dịzie ka ma ofu egwu Fela ahụ ịma na o nwere mgbe Fela gụrụ egwu gbasara ihe gbasara that sorrow tears and blood ọkwa ya wụ na nke asọ ihe anya mmiri na ihe ọbara n'obodo mana nnachịkọta ihe gbasara egwu ahụ bụ gịnị egwu gbara afịa n'obodo ahụ ama m na ọtụtụ o nwere mgbe mmadụ dị ụbọchị mbụ m nụsụrụ daa ihe ahụ ọwụ ihe nke Kanye West ahụ ka m jime gịnị matasị na o nwere egwu dị otu ahụ bịazie ebe egezie egwu ahụ nsị waw iso na ndị na-akwado nke anyị iso na ndị na-akwado ndị nke be anyị ana m akwado ya mana na-akwado Oluwapụna ana m akwado ya ọfụma amụma awụ ofu enyi ya n'ihi olu ya na-amasị m ebe ọbụla m nụrụ olu ya ndị ma mma mana abịakwa nne ya anyị nwekwara ọzọ nke ugbu a wụzi na ọ dịzie ka ọ wụzi ebe niile ọ na-anakpọzi mana ihe na-emezi na nke a wụzi na ha jizi aha m gozi ya nke a Ogini na-eme ọwọzi ga na-akpọ Amaka Two-Face featuring Peruzzi aha gị Amaka nya chere aha gị wa Amaka disappoint chere biko aha gị wa Amaka mgbe ị na-ebido ihe emume a
isi ndị mmadụ n'aha gị bụ icon girl si ha n'aha gị bụ Geraldine asị na afọ Nwaada Geraldine Amaka. Okay, Nwaada Geraldine Amaka. Mmasị na mgbe ahụ na ntị gị anọghị ebe a. Ị kere ibu n'ụzọ bido na Nwaada Amaka Geraldine maka na maazị m ka Nwaada ga-abịa zawazie Geraldine maka na Nwaada kwesịrị na-aza Amaka mana nke ahụ nke dịrị gị mana kịta ị ga-asịze n'aha gị wa Amaka. Ịma na egwu na-emezi onye ọhịa si na mebi ọ gakwa ime nsa akpọkwa m aha m Amaka ha amakwa m akpọrọ makpọzi ya n'ihi na onye njizie masa dịketa si ya mkpọle ya ofu nke ọzọ nke kpọziri ya Amaka n'ihi asịzie gị Amaka gịwa ga-awe disappointment kwa ụfọdụ mmadụ jisikwara ya ike ọ dịzie ka nke a bụ ihe a na-akpọ n'olu bekee craft nya nka ka onye na-eti egwu ma onye na-ede egwu si hazie egwu ihe ga-abanye na ya iji aka akụkọ ọ bụ ndị niile a na-akpọ Amaka na-edisappoint ụfọdụ adịghị disappoint. Amaka nke mmadụ sokwara gị ya eziokwu agajụ na onye jụọ onye ọbụla onye ka a ga-ajụ jụọ gị jụọ ndị ya dị gị ajụọ m onye hụrụ m n'ụzọ jụọ m ma o nwetụ m ga-esi zaa ya eziokwu ọkụna ofukwara na-asị na ọchị akwa gị ụtọ lekwenụ m okoro mana Amaka n'ezie Amaka ga na-ewi Amaka ma ebe nke tọgịrị m n'egwu ahụ sị na o tele o chegide ya ọ na-atazi ọ na-amịkpọzi amịkpọ. I don't wait to sote I don't lose weight na-amịkpọnụ nya igosi gị na o tege echewere Nwaada chewe ya ọ sị gị na ọ na-ebe a ịma na otu ụfọdụ ụmụ agbọghọ na-esi ha sị gị na ha na-abịa ha asaba ahụ ha sị gị chere ha ịma nke a dị ebe niile nke a dị ọ dị ka ebe mmadụ ga na-abịa na ọ dị ka gị nwa mgbe ị na-abịa ebe a na-akpọ gị n'ekwentị na ọ dị ka mụ ana m disappoint anakpọ gị n'ekwentị ị ga-anọ na yard atị ka ebe ị nọ isi irutewagoola ị ga na-anyabata na n'ezi nga nke a dị ebe niile mana ilebe ya anya aka tụwazi aka ebe ụmụ nwaanyị nọ n'ihi ọdịzie ka ụmụ nwaanyị na-ebutezi ihe nke ihe a na-akpọ ya ma ọ bụzie ihe nke disappointment na ụmụ ihe ndị ọzọ ọ dịzie ka ọkọ ụmụ nwaanyị njọ mana ọ bụghị sọsọ ụmụ nwaanyị ya bụ na disappointment ya dị ebe niile ọha jọsụrụ nọ were Amaka were mere afọ egwu ahụ mana ị ga-egwu ahụ nọ kiricha egwu ahụ ọfụma ị ga-ama na ọwụ sọsọ Amaka ka a na-akọwa ebe ahụ ọwụ ihe ndị disappointment ndị ọzọ na-adị mmadụ n'ime mana nwoke mana nwaanyị mana ọrụzie gị nwe chegide onye ahụ ị na-akpọ ya ọ sị gị o ruola mana ọ ga-anọkwa na ya dị ya nke akwa gịnị onye nke ahụ gwa gịnị Amaka ọ sị ya wuru nwoke ọ Amaka mana ọ bụzie na ha jizi Amaka ahụ were kwụwazie n'ihu ya bụ na disappointment a megide echi ebe niile dịka oge na-eruzelu ugbo anyị ga-aga gawazie obere ezumike dịka si na-ekwu ya mgbe ọbụla m na-ekwu ya sị na ọ na-eme anyị na-atụ ụkwa a na-atabiri n'akị iritukwa nri enwekwa obere mmiri ya bụ na anyị ga-agazi obere ezumike ugbu a unu eje n'ebe ọbụla